ndị ọma na-anọnyere m, ana m ekene unu. Ọ ka bụkwa Lady Queen. Abịa m ka m kọwara anyị maka osisi dị mkpa. Osisi a na-enye oke nsọpụrụ n'ala Igbo. Osisi a kacha osisi ndị ọzọ a dị mkpa. Dịka anyị nwere anụ ọhịa, anụ eze ọhịa, otu a ka e nwekwara osisi bụ osisi nke bụ eze n'ime ha niile, nke kacha dị mkpa. Eche m gị bụ onye nwa afọ Igbo tozuru ezu, eche m na ịmatala osisi m na-ekwu okwu maka ya. Osisi a na-ekwu okwu maka ya ka a na-akpọ anụnebe. Kedu ihe mara gbasara osisi anụnebe? Osisi anụnebe bụ osisi na-epuru onwe ya n'ime ọhịa ebe dị anya. Ọ naghị anọ nso n'ụlọ ebe mmadụ ga-ahụ ya anya. Ọ naghị anọkwanụ nso ebe ụmụ anụmanụ ndị ọzọ ga-emetụ ya aka. Ya mere eji kpọọ ya osisi anụnụ ebe, n'ihi na ụmụ anụmanụ ndị ọzọ anaghị ebe ya n'elu. Osisi anụnebe nwere alụrụ na-echekwa, na-ekpuchi ahịhịa ya, nke mere na ụmụ mkpụrụ akwụkwọ ndị nwụrụ anwụ ikuku na-ebu abịa, onweghị nke na-ebesara ya n'elu. N'ihi gịnị? ha besa n'elu ya, ha ebesara n'elu alụrụ ahụ, ha agaghị emetụ ya aka. N'ihi na a na-akọwa na onwe anụmanụ ọwụna nke na-efe efe maọbụ nke na-arị metụrụ ya, ọ ga-anwụ. Otu aka n'ebe mmadụ nọ, mmadụ a na-anọgide ya gawa na ukwu osisi anụnebe. Mba, a na-akọwa na o nwere ebube na-eche anụnebe. Tupu mmadụ ọbụla aga ebe ahụ, ọ ga-ebu ụzọ gaa mee nchọpụta n'aka onye dibịa kara aka ka a mara ma ebube ya ọ pụọla. Ebube ahụ na-ekpuchi, ọ bụrụ na ọ pụọla, na ọ gaala njem, na onye tụrụ ohere, mgbe ahụ ka onye a nwere ike iji bịa kpara akwụkwọ ya maọbụ buru mgbọrọgwụ ya. N'ala Igbo, a na-enye ya nsọpụrụ pụrụ iche. N'ala Igbo, a na-atụ ya bụ osisi egwu, n'ihi na gịnị? Ihe ọbụla na-eku ume bịaruru ya nso ga-anwụ, maọbụkwa mmadụ maọbụ anụmanụ. Ọ ga-anwụ, ma nke na-efe efe ma nke na-egbe. Osisi anụnebe a na-ekwu okwu ya, nwere mkpa ọ dị. Ọ na-agwọ ọtụtụ ọrịa dị iche iche, karịsịa ọrịa ndị ahụ tara ọchịchị, ọrịa ndị ahụ ndị dibịa na-enye ndị dibịa bekee ma nke Igbo nsogbu. Ọ ya bụ ka osisi anụnebe na-agwọ. N'ihi na anaghị enweta ya otu ọwụna eji, mgbe ọwụna eji chọọ ya, mere o ji bụrụ na ọ bụ ihe siri ike iji nweta ya. Mana ọ na-agwọ ọrịa ndị ahụ tara ọchịchị. Ọ bụrụ na ị nwee ike nweta nwụọ osisi anụnebe, nweta nwụọ akwụkwọ ya maọbụ mgbọrọgwụ ya, a na-eji agwọ ọtụtụ ọrịa dị iche iche. Mgbe m ga-eme ihe onyonyo ọzọ, m ga-akọpụtasịchara anyị ọrịa ndị ahụ osisi anụnebe na-agwọ. Ndewo. Eji m aka na anyị amụtala otu ihe maọbụ abụọ.